Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Akụbụzọ na-akpachapụrụ ihe ọbụla anya, nke bụ na ọ dịghị ihe na-ala ya n'iyi. Ihe ọbụla nwere uru ọ baara ya, ya mere ọ dịghị ihe ya a na-eleghara anya, ọbụladị nsị ya. Ọ na-eji nsị ya na ahịhịa azụ ala ebe ọ na-akọ ihe. Ọ na-ebu ụzọ gwupusịa ala ebe ọ na-anyụnye nsị, na-ekponyekwa akpana ọkụkọ na ahịhịa. Ọ naghị anyụ nsị na latrin n'ihi na ọ sịrị na ime otu ahụ bụ ịla ihe e ji azụ ala n'iyi. Ebe ebe sịrị na nsị ji ebe sịrị na nsị ji adịghị mma nnyụfu, ma Akụbụzọ mere ka a mara na nsị adịghị mma nnyụfu ma ọlị. Ụbọchị ọbụla nne na nna Chinedu bịara ileta nwa ha, Akụbụzọ na-ebunye ha otu nnukwu mba ji maọbụ abụọ ma nyekwa ha erimeri. O nwere oke ịhụnanya n'ebe ha nọ n'ihi na n'ihi na ọ naghị emere ndị ọzọ otu a. Eleghị anya, ọ bụ ụzọ o si eme ka Chinedu ghara isi na be ya gbalaa. Otu aka ahụ, o nwere ike ịbụ na ọ chọpụtara na ha kwesịrị imere ebere. O kweghị na o kweghị ndị mmadụ nghọta ihe mere Akụbụzọ jiri hụ ezinụlọ Chinedu n'anya hinne. Ma kemgbe o jiri kpọrọ Chinedu, ọ naghị anapụ ihe ọbụla o siri n'ụlọ ha nweta, e wezuga ụbọchị ahụ o jere kpọrọ Chinedu. Ọ nakwaghị aga ebe ahụ n'ihi na ndị mmadụ amarala ya ọ na amarala ya na ọ na-ezekwa ndụ. Ọ bụkwa ịtụ ụjọ ọ bụkwa ịtụ ụjọ nsi mere na o gbochiri ụmụ odibo ya ịdị na-eje obodo ha. Ọ na-eze ndụ ruo na nwa agbabeghị afọ anọ. N'ime ụmụ odibo ya, naanị Ụzọma ka ọ na-ekwe ka ọ laa mgbe ụfọdụ n'ihi na be ha dị nso, na n'ihi na ọ bụghị ịgba odibo ka o jiri bịa n'ụlọ Akụbụzọ kama ọ bụ ịgụ akwụkwọ. Ya mere, ọ naghị eso esi nri, ọ bụ naanị ụmụ obere ozi ka ọ na-aga. Mgbe ọbụla ọrụ karịrị ya, ọ laa be nna ya ebe ọ naghị esi nri. Akụbụzọ amaghị amaghị eze ya ndụ hinne. Akụbụzọ na-eche na ndị iro gbara ya gburugburu na-achụ ya n'ọkụ n'ọkụ. Ọ na-anọ na nche ehihie na abalị. Ọ naghị ehi ụra karịa awa atọ kwa abalị. Ma ụra ọ na-echu anaghị ebutere ya ike ọgwụgwụ maọbụ ahụ ọkụ. Tupu chi abọọ, ọ na-ekuli ijikere ọrụ ọrụ nke ubi ya n'ihi na ọ na ọ na-arụgide ọrụ kwa ụtụtụ tutu ọ gawa akwụkwọ. Otu ahụ ka ụmụ odibo ya Chinedu na Nwanna na-eme. Mgbe ụfọdụ Ụzọma na-esokwa ha eme nke a. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a. Ndewo, ka o mesịa.